mano menu nyagamun biang Baza worldwide. oke mano Makashi one day. Italy. One day more life. Now one them go. Ibeji bon one them abazano oke mano mano menu oke mano mano I got one yellow day. You got to go say you and them. Yes, one day won't be better. I say more to go say you and them. None of those one them. Tata me not a man. I do one them. Akamelo go di kemia Yechula moya noko ya wanem Ibi telmanya milimben na kwaleme Abama wanem abaza Oke wane gane Igari gechi inulia Ibareti anagurago Ibenge tu ajamanu oke wani sobule matibe Ego mo ka mo di biano ego mo ka mo di deba Nona tu sodogo ego ne mame oke wani sukebe Oye jigi no jodogu Ego mo ka mo di be obigi Ibi mele mo nenu wa Onyele wande mnume Aigelisi ogo lozongute Ba Aigelisi ogo lozongute Ajoju oka muna joy Obele mwati beleze ni geji Mlia Iye tila yeze gogo Iye tila yeze gogo Omogo kizi bebe Omogo wane muda Melogo ye gaba Adama wa mama Abambo wane muda kana Asimutu ogoze Ibo babo wane mu Nyabundo na tusu wane mu Simu kene dozi akuya Tiara damano Malulu wane mu Tiara damano Mani lulu wane mu Malulu dora Yoka mani sozi Oma lobi diye Oso diye li Isi ase wayara Electriki wayangera Malulu na damu Adamo ne demo ma Asingo bule kenemu Ikenele mogaye Akoye no chisko nyamago Asimutugo kuzienu Unanugo Osemu kene moyano Mumpa molo nabo Akatugu Adama Kingi biakanale Triple A wa mama Akatugu no dia Akolisa no dia na rono Triple A Osimu kenenu Tina za jama Elesi mili doled Mili no doled Kuno zawanyo kwa foma Tukuna za jama Iwatago Wasemu kenenu wanem Wakomo na vono Nyabu tukuna jeremunu Ugebe muma Ugebe raru adamu Ugebe raru ada Iwa Wasemu kenenu wanem
Chisom Adama erusi akụwa mamanụ nwobenye n'ibe n'ụwa Nwadamma na mamenụ daalụkwa ịnụkwala nwanne m daalụkwanụ ọsẹ nwoke nne n'ụwa ndị enu Chief Charles Adamanụ ogbuebi kịta nwa mamanụ ị na-egbu efi kọfa Charles Odike nwa mamanụ ogbuebi nwa mamanụ n'iseje igwe ọsị nwoke nne n'ụwa nna m onye ka Chukwu Adama Gleti Galas Abuja ebe ahụ ka ị na-ebute ike onye ka Chukwu Adamanụ Gleti Galas nwa mama talụ ọsị nwoke nne n'ezi ọkwụ ya nụrụ Dr. Igwe Gogo Klisa nwa mamanụ chi onye dị n'izu Odogwu isi iyi na ndụ ka ise jenu Odogwu na alụọ nwanne m Dr. ine ya ọgwụgwọ permanent maka ndụ anyị ọsọ ike nne n'ụwa nne m John chi onye dị n'izu Chukwuemeka nwa mama Elezalachi Ugama one of none Asimochu Wegozeyi Alhaji Jum Abia Azemukanenu Chifiana Choturuba Managing Director Atotes Chemical and Limited Elasu Webumuna Wezwako Dogu One Mamenu Ida Toki Sigano Inlea Dogu Ogwevi Igwe Onigwe Olada Ose Moke na Rize Chukwu Alesiete Iye Yoba no Kuzu Iye Yoba Mama Iye Yoba Wanam Already Ose Moke na Chief Ebele Chukwu Akwobi Wanam Udogu Director Akubiko Nigeria Limited one them there Bima no ya dulo mu ya dono Ande mo nya ka so do lo we Idoba go go we ya do Maketi no buka Onya dulo mu ya do anem Ajama se mu kene irugo fa wani digo ko makanu yo na ebo no bo Anye kene no wandam Onye gosta wandam Ego julo yo mama Ego julo yo Ego julo yo mama Ane mona puto lili Anya tolo nego yoko Ego julo yo Onye ka ngosita Ego wa mama dalupa Ego julo yo One is here. They go get to confirm. Imawipa. Osai kenenu. Amusie wibokwenu. Ngene wanem. Amusie wibokudalu. Ngene udogu. Nekpamenu. Ngene udogu. Nisede mba. Mbombelo kulaga. Osai mokeneze yegu. Francis Obonama Managing Director OGP Frank Wendem Nigeria Limited Nyamu Managing Director OGP Frank Manemone Mamanu OGP Korugu Sebakolia Wasemukene Bisate Madubike Owa Nanando Wanem Owa ego Owa nile tiyo Owa ego Owa Ose muke nenu Bisat madu bige Now Bisat yo madu bige
na n'ugbo mmadụ ebu gawa mmadụ nyabụ ike dogo ego ọsị mmụpịa n'elu chukwu na-enye ụta amụrụ onye na-ego amụrụ onye na-ego chukwu na-enye ụta nwanne m amụrụ onye na-ego n'ụwa onye ga amụrụ onye na-ego ihe ego n'obodo Ajamma baza onye tụrụ gị tụrụ ife onye jikwa gị jikwa ife aka na-eme ọgọ n'alụ Ajamma baza omeleme aka mere ọgọ nwanne m ọsị nwoke na-eze enyi ya n'ụrụ ọbọnya lie wa mamanụ lie nnọrụka ike ngoyi na ọma mbala nwanne m udogo na-alụ onye mamenụ udogo niwule jegene ya ya bụ ogbo na-eche nya bụ ogbo na-eche ndụ nwanne m ọmụọ na-eche ndụ ị na-eche ndoro iyi ị na-eche n'ọma agbara ị na-eche na n'uru kọfịa ị na-eche n'udo ị na-eche na ndori nanụ ọbụghị na-eche a na-azụ oche ndụ na nkete ya ndị na-azụ oche ndori nanụ ma sọsọ ọgbụ nke ihe oyi na-eche oyi n'ọma agbara ị na-eche igwedo niile ọbụghị na-eche ndụ n'ahụ odogwu nwanne m na-arụkwa Donatus nwanne m ọsị nwoke n'ọbele na kolokolo ọsị nwoke n'ọbele na kolokolo ịba dide n'ahụ onye ọchịchị na-ewuriwo nwanne m ịrararị na nwa mama asị m otu ogozi eyi aja mmasị m nwoke n'enu eze ihe nke ọ bụ n'anya udoro ndị ego ịnụbalịa ezi nwanne m ole ma mmenụ udoro njọ dịkpa mmenụ udoro njọ n'ise eje mba oge nwanne ma mmenụ asịmuju ozi eyi aja ma toro nsogbu aka melụrụ nwanne m aja ma ewere obi iwe n'ụwa ọ chọrọ nsogbu ọ chọrọ ebe na-ebe otu chacha ọ chọrọ ebe a na-acha wuruwuru ọ chọrọ ebe chọrọ tigbuo nsogbu n'otu oge ni ọ bụ Chukwu zitere nwanne m ka ọ ga-edozi oyi n'ọma bala ka o dozie igwe dobe anyị ka o dozie na ndobe anyị nụ ndị mọlọgụ na be erike azabịa aja mmara ezi nwanne na-eme menụ onye jiri n'ojigo ibe aja mma aja mmasị anyị kenenụ ezi ihe ka ọ bụrụ n'anya aka mere ọbụgbogbo onye nnukwu anyị na-egwu Chief John onye dị n'izu Chukwuemeka Alajugamodogwu oke nwa nọ na ndụ aja mmasị anyị kene gị n'ihe lozoro gị mmiri gbogbo mmiri na-esiri ike nwanne dị na mba amama Alaji udugo na-emame Alaji nwagụ mama oge ama odogwu ego Alaji gị Chukwu ala ji ọbịa Alaji odogwu ego na-emame nwoga ma nwa mama chi onye dị n'izuzu ndugbu ego nwanne m ọ si anyị kene gị onye n'ụka anyị na-egwu aja mmasị anyị kene gị Alaji odogwu na chi eyi ekecheri alahadu dundundum alabara onye na-ezi nwanne m
aja mmasị m kene si onye dị n'isu rogo gogo klita wa mama nke nwa na-eme dowu ego keneti wa mama ịna n'ụlọ anya ọgwụ watching and set aja mmasị anyị kenere nne irugo dowu ego olingo ọsị anyị kene odozi akụyinụ chukwudelo balọmọnọ ya bụ dozi akụ kaneti n'otu igwe ebe nwanne m udogo nwa balọmọ ya chi onye dịrị izuwa mamụ dowe ọsị anyị kene nwanne m chukwu na-eso balọmọnọ chukwu sonyede ọ bụ ya bụ nwa kaneti koko kisa dowu ego n'igwe do isi inyi na n'oge ise jenu inulo ọsị anyị kene nwanne m chukwu m obi ọbara ọhụrụ nwa kaneti nwanne m goko klisa odogu ịgba nga anyị ekene ọbịa n'uju ọbara ọmụ ya bụ nwanne m ọ da-amụ onye ma mmanụ ada anaghị na adama kene n'ubutanụ ndị gbabara ọmụnụ ọ sị chukwu gozi ụmụ nta niile ụlọ ga-adị kedu maka olu ebube gbara ọmụ ọrụ ebube chukwu ụlọla ebụwa ọ bụ onye ga niile goli keneti onye dị n'izuzu ka ndị oyi ese nwanne m chisko onye mụlere dubia ọ bụ nwanne ka mara abụọ kọma agọba n'ọga keneti bịamụ moto mụọ gogo klisa wa mamụ ibe juires edibe ji moto chis onye mgbago anyị ga-egbuli ịgba mmadụ anyị ga-apịala ịgba mmadụ ka ọ nwụrụ bịamụ moto mụọ ka ndị esoli ibe n'ugwu gogo klisa wa mamụ ibe onye kalịla na kalịrị ya bịa n'ochi ka onye mgbago mmochi ihe nnu ka o jee olile aja mmasị anyị kene udogwu oyi arọ nwanne m yaro habat complex okene ka isi bịanụ ogigi na-ebute ike udogwu habat director gogo klisa nke na zụrụ asị n'ujuwo gozie nwanne m yuwo ogbuefi ọsị anyị kene chukwu n'ụzọ ọ bụ ndị ya dị ya ka ọsị anyị kenenụ ya bụ ndị ya dịba niile nụ nwanne m chukwu n'ụzọ bịakana anọzọ n'ịba menụ ya bụ meka nne ya onye mere ọka nne ya n'ụwa o mere ịmọma Enugu steeti ka isi jenu ya bụ nwanne m chukwu n'ụzọ omega nne ya ọ sị m kene chukwudi ya bụ eze igbe mma ya bụ chidichi dị n'ụga ọka ma n'isi ụka wee ga chidudogwu chidichi dị udogwu ọ sị anyị kene kelechi ibekwu aba kesi onye ọma kelechi ibekwu aba nwa mama kesi kene chukwu olise nwanne ọ bụ n'ụkwụ nara chinu ọ bụ n'isi ala Imo steeti ebe ahụ ka o si bịa kelesi ka esi mama daalụ onye Ajamma baza onye jụrụ gị jụrụ ife onye jikwa gị jikwa ife aka na-eme ọgọ daalụ. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.